Igbo ndị anyị ji eme ọnụ, ekelela m unu. Ụmụ Igbo niile nọ n'ebe ọbụla unu, ana m asị na ọ ga-adịrị unu niile ma ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma. A sị m na ọ dịrị unu mma na Eke, ọ dịrị unu mma na Orie, dịrị unu mma na Afọ. Ee, ụmụ Igbo, ọ ga-adịkwara unu mma na Nkwọ, ọ ga-adịrị unu mma n'oge niile, maka na ndị Igbo bụ ụmụ Chukwu, ndị Chineke kere ọfụma. Wee na-asị tata ka anyị gwa onwe anyị nke bụ eziokwu nke mere na n'ala Igbo. Ụfọdụ ndị Igbo bụ ndị, ịgwa gị nke bụ eziokwu, ndị asara isi. Ụfọdụ ha nọ na mba ọzọ n'ụzọ ije dị iche iche wee na-ele ndị Igbo, na-agba ndị Igbo mgbe okpuru, mere na iwetazi oke ndị Igbo maọbụ ndị Igbo iwere onwe ha na-afịazi arụ. Ọ bụrụ na iso ụdị ndị dị otu a, ana m asị gị chegharịa ugbu a, maka na ka iji fụ eze eluigwe, Chukwu Okike na-afụ gị, ụmụ Igbo na-afụ gị, ụmụ ntorobịa na-afụ gị. Lee anya, oge ahụ ọsọ ga-achụba gị n'ụzọ ije, enweghịzikwa ebe ị ga-agbanata, maka na ịgbanata, ndị ụmụ Igbo, ndị ntorobịa ma arụ ị na-akpa agaghị ekwe gị batazie. Ọ kara gị mma ugbu a na ịbịa soro ka ndị Igbo tụba alụ ma jebe ije, ka ndị Igbo ga-esi wee weta oke ha, wee weta obodo ha n'ala Igbo ma ọ bụ Biafra. Maka na ịgwa gị nke bụ eziokwu, mmegbu a na-emegbu ndị Igbo akarịana, ọ karịgo. Alụ a na-eme ndị Igbo akarịana, awụ a na-awụgbu ndị Igbo akarịana. N'anya, ọ na-abụ olube ha n'oge ndọrọ ndọrọ, oge a ga-eji bido họba ọkwa ọchịchị ugbu a, ịfụ ha, ha esi n'elu si na akwebe ndị Igbo nkwa, ekwe nkwa nke a, ekwe nkwa nke ọzọ, ekwe nkwa n'elu, ekwe nkwa n'ala. Ụfọdụ ndị na-amaghị ha wụgbu asị na ọ bụ ha ga-achị Naijiria dịka nwafọ Igbo otu abụ na-eji ashị ashị. Oge ha kwụsịzie ka akpọọ ha ihe ofe obere akwa, emechie ọnụ, asịzi ya n'ọzọ oge ọzọ ha ekwe. Nwanne, ugboro ole ka ihe ga-eme gị, nwafọ Igbo, mara ihe? Bịa ewe ụmụ Igbo ndị ntorobịa na-eje iche, na-arụsi ọrụ ike ịfụ na a na-anụ oke ndị Igbo, na ndị Igbo wetara oke ha, na ndị Igbo zụtara onwe ha wee were obodo ha. Bịa ka ụmụ Igbo niile, anyị niile kwado ha niile, kwado anyị niile, ka anyị weta oke anyị n'ala Igbo. Mana ọ na-agba atụọla ọmala ọmala, atụọla ofeke ofe isi ya n'ọfịa. Ị ga na-asị na-enweghị ihe na-eme, ekwuo isi okpe nke ọzọ, kwuo ịgbakwuru ndị nke ọzọ, asị gị na ọ bụ gị wa kachasị. Ịbịa ịpụtakwa isoro batazie na ala Igbo, ịbịa nụchasịa ka ndị Igbo si agba alụ, ijekwa jelee ndị Igbo, ụmụ ndị Igbo, ụmụnne gị, maka obere ihe a na-afe gị na obere ọkwa na-enye gị. Ị bụghị ịmaghị ihe. Ụfọdụ n'ime unu bụ ndị a anaghị ekwu okwu ekwugide ụmụ ajọ ihe a na-eme ndị Igbo. Ugboro one ka gị wapụ onye alụ a, onye asara isi a na-ele ndị Igbo kwugidegoro, ee, ndị na-eje na-achị efi ha wee banye n'ugbo ndị Igbo wee na-emebi ha, na-egbu ụmụ Igbo, ụfọdụ na-awakpo ụmụ nwaanyị ndị Igbo n'ike? Mana ị nọ ebe a debe ntị, debe ntị gị ka ntị oke echere n'ọkụ. Ị maghị ihe a na-ekwu, ị gaghị ekwugide ha. Ewere ka ndị ọzọ, ndị mba ọzọ ji kwugide ndị Igbo, imechie ọnụ, kama ị ga-azọba ndị Igbo, isoro isorokwa na-ekwugide ndị Igbo, wee sị na gịnị nye chọrọ, ee, ka ị chịa Naijiria. Onye gwara gị kwuo ihe a? Onye gwara gị na ime ihe a? Atụọla ọmala ọmala, akwụkwọ m ya, atụọla ofeke ofe isi mfe. Ndụmọdụ ka anyị na-enye gị: bịa kwee na nke ndị Igbo, ka ejikọ aka zọta ndị Igbo. Ogologo akụkọ adịghị na ya. Ihe anyị na-ekwu bụ ka ụmụ Igbo niile, onye atazina ụta, onye azọzina nke a, onye akọzina ọnụ, ka anyị jikọta n'aka ugbu a wee mara na anyị bụ ụmụnne, wee zọta nwere onwe anyị, dozie ala be anyị, ka ala anyị be anyị abụ ala Chineke jara mma. Chineke kechakwa n'ala Igbo wee kee ala Igbo na obodo, kesie ala Igbo mma, kee ya nke ukwuu, wee kee ụmụ Igbo, nye ha amamihe pụrụ iche. Ka anyị jiziri na amamihe ahụ wee nyere onwe anyị aka, wee zụta oke anyị, wee mee ka ala anyị wee dị mma. Anyị zọta ya, oge ahụ ị mara na nke bụ eziokwu bụ na ịbụ mmadụ. Hapụ eje na gbara ndị ọzọ ohu. Bịa dịka nwafọ Igbo, rụọ ọrụ ndị Igbo ọrụ, ka ndị Igbo dozie obodo ha, nweta obodo ha bụ Biafra, ka anyị niile wee nwụrịbazie. Ekwuola m, ekwukwa ya ọzọ, ndụmọdụ a ka m nyere gị. Amaghị m ugboro n'ihe ga-eme gị wee mara ihe. Oge niile ekwe gị nkwa taa, ekwe gị nkwa echi, na-ekwe gị nkwa, na-ekwegharị. O ruwa n'oge a ga-eke ihe, asị okeruo ndị Igbo, fụzie ndị ọzọ, asịzie ka ekegharịa. Oge ahụ ị gazi ewu ọnụ okwu wee zụta nke ndị Igbo. Taa bụ gboo ka anyị jikọọ na aka ọnụ wee zụta na oke ndị Igbo. Abụ m Chizzy Ani, ọzọkwakwa atụọla ọmara ọmara, atụọla ofeke ofe isi anụ ọfịa. Bịanụ ka anyị niile jikọọ aka ọnụ ya atazina ụta. Ka ọ dị.